olololo ka anyị kwakọrọ wee gawa steeti Ebonyi. Abịazie na steeti Ebonyi ebe anyị na-ebusa akpa anyị bụ na Afikpo North na-amasịrị ofe eji wee mara ndị amasịrị ka anyị na-esi ihe a na-akpọ ofe anụ ofe Sahara. Ngwa sonyere m ka ngosi gị ka esi esi ya. Na mbụ ọ bụrụ na ị weta egusi gị wee benye ya obere yabasị i wee pịbịa ka mmanụ niile dị n'egusi ahụ were pụta. Ọ bụrụ na ọ pụtazie i werizie egusi ahụ wee kpụrụba ya. Iburucha ya bụ egusi ahụ ka o siri wee masị gị, iweta ose gị isuo n'ikwe, iweta ayịya gị isuo n'ikwe, iweta ụzịza gị isukwe ya n'ikwe, iche were dese ya. Gbanye ite gị mmiri, were anụ gị maọbụ azụ ihe ọbụla iji esi ya bụ ofe, fuchie ya ka o mee gịnị ka ọ sụọ. Ọ bụrụ na ọ sụọ ọfụma ịgụpụta ya bụ ngwa niile ịkwanyere n'ite ofe ahụ. Ọ bụrụ si na Igbo enwero nri, ana m agafe ụbọchị anọ mmadụ wee sị ọ na-ewepụ ofe onugbo, ofe ọra, ofe owere, kedu ofe ọzọ ndị Igbo nwere? Atụpụọrọ m ya ọnụ maka na asị na okwu ekwuru agbara nkịtị ọ bụ okwu onye ara. Biko ka nnache n'ihe na-esi. Ọ bụrụ na ịgụpụsịa ihe a niile isi, iwere egusi ahụ n'ime ite ahụ, ya bụ egusi ahụ ebe ahụ, yee. Ọ bụrụ na egusi ahụ asụ ọfụma, anụ maọbụ azụ itinye ya ebe ahụ. Mgbe ahụ ka ị ga-etinye, tinye ụzịza gị, tinye ose gị, tinye asha gị, itinyecha ihe niile eji eme ka ofe anụ nwara ihe a na-akpọ achị. Iwere achị gị iwunyezie n'ofe ahụ. Achị ahụ ga-eme ka ofe ahụ wee rọkanata. Ọ bụrụ na iricha ofe, iburu akpa gị wee nakwuru ndị Afikpo. Iburu akpa gị nakwuru ndị amasịrị maka na enwere ihe mere ede jiri ebe enwee n'ofe a. Enwere ihe eji wee si n'ofe anụ a bụ ihe kwụrụ ihe akwụdebia. Ericha m ofe a wee sị gịnị ọ ka ihe si atọ.